Igbo molo making because this is our brother Neko Ezioku. Because I would like all of you to go and follow him on Facebook. Because my tag Facebook profile and the video. Because you follow this our brother. He is doing massively well. On a month, onye na-eme ọfụma ka anyị na-egine ka anyị na-eto ka anyị na-eme gịnị ka anyị na-repost ihe ka ịma ka isi function na this channel mana na ọ bụrụ everywhere ifo ka anyị na-eti isi. First of all, we listen to you. 2, we follow you. Ngecha again telephone ihe na-ekwu ke follow gị. Then 3, I started bringing you to my audience and my community. That is how I work. And in the midst of all this, in Oboro Madine can follow. There are people I post their video because I want them to learn their lesson. Not that I love what they are doing, but I want them to learn their lesson. Let their mistake be on record. That is one of the reasons Menji post to video, some of them. Then there are some people I fell in love with what they are doing. That is why Njimegine post to their video. These are the things in there. Maybe from post a video, and they watch here. Another may post to people because now highly popular. I post to you because they have something to give, and I post to you because I want people to give them something. Even when they marry him, they post to because I want people to also to give them that something I like. You know what I go? And randomly, in order to catch fun, we post something so I post where people will make it, will laugh about it and enjoy themselves. You know what I go? So because this our brother deserve our follow. Because in this video, Kulumaka Soludo and Note and Anambra Nasaka I join or Ame. And I change your name has been #1 citizen. Gino Kwana may pop belong or anybody in your family can either join or Ame or police. Kahafakana Kosiadi. On an hour follow with our brother. Called the one. Governor Soludo. Yakanse Kansanya. Imana sometimes and no chichi. Pano ebe pano pa maji be agano n'ime obodo na grassroots pa maji. Uwe dị mkpa ka nsa anya ya wokwu. Governor anyị Soludo. Bosa ka ọfụta wee na-aba na ndị ogbenye ekweji aba police na Southeast. Ndị ogbenye ekweji aba police na Southeast. O wee were Anambra wee maatụ so na o nwechara steeti 38,000 people ba force. Anambra kaba ahụ ka eji nweta 1,000. Ya na ọ ka gwọ 37,000 slot. Onwe onye kwere aba. Onwe onye kwere aba. Uwe na-ajụ gịnị mere na ọ daha mma wee na-aba mba. So eye ma akọwara gọvanọ ka ọ ghọta maka ndị anọ n'ọchịchị ha amaghị ibe na-aga n'obodo. Ọ mbọsa nwere nwa onye nwere ego ọkọ ya. A na-ajụ ego na na-ele a na-ekwu n'ụbọchị n'obodo dị mma. Ajụ onye ego na na-ele ohu lita fuel ọma ego na na-ele ohu lita fuel. Ọ ibe na-eme ndị ọchịchị ọ na-aba Soludo. So ka nkọwara Soludo nke izizi which is nke onye ọ na-ama amawụ na South East youth amarụgo na agụghị ha na Nigeria. Onwe onye na-agụ ya anyị. So South East youth amarụgo na onwe ha agụghị ha. Onye ọ na-ama na Nigeria agụọ ha n'ọnụọgụ. And ya ha yobiko ki we so wili na Nigeria. Ya ha yobiko we so wili na Nigeria. Ya ha yobiko. So nke ahụ godu nke ama but we are even to nkọwa gọvanọ. Si do godu nke ahụ na ahụ ka nkọwa gọvanọ. Tụmada Anambra. Governor Soludo. Onwe ezi onye chọrọ nda ogbenye na Anambra. Onwe ezi onye chọrọ nda ogbenye. Anaghị akwa ile ogbenye ugwu na Nigeria. Anaghị akwa ile ogbenye ugwu na Nigeria. Ogbenye enweghị ọrụ na Nigeria. Ona ba mụ na gị nọ rich man teteba onye nwere ego tete iwe wenye ọ ba police station so baba je kpụrụ nwa ogbi ejekpụrụ ya na-enwe ibo mere na kpụrụ ya kpọchie ha kpọchie ya eme ajụwaji onwere ibo mere onwe ifu na ajụ anya who are you identify yourself ogbu okwu gosi no ibe ọ dị n'aka akpọchie ya a na-ekpe ogbu ya enweghị ọnụ na Nigeria ba ọnya mere na onwezi youth Anambra chọ South East na Anambra tụmadụ chọrọ mba police maka ịma police a na-ekwukwewu ọkwa recruit ọkwa senior officer chetekwe ọkwa senior officer ọkwa pagbakọ ọba ndị politician ndị elite nwere power ekenye ya anụ ka ekwuru na eme recruitment ọga ọkwa nke ahụ ka na-ekwu ọkwa recruit ka na-ekwu ibe mmadụ mba recruit dị mmadụ dị ka mmadụ nje na ụbịam ịtọ onye bara recruit o ya ada ogbenye maka ego a na-akwụ recruit na Nigeria ba ọ na-azụrụ ụzọ nwa gị ozu ụzọ nwa gị n'akwụkwọ ozugbo nri 3 square meal nyagwọ ozugbo nkwụ ụgwọ ụlọ ịchọta ezigbo ụlọ kwụ ụgwọ ya ozu the basic needs of life for cover ya ya na onye jere mba police o je na ụbịam ịtọ onwe youth Anambra chọrọ nda ụbịam ibe dị mma na-adị youth Anambra mma ọ na-adị youth Anambra mma ịgwọ ka gọvanọ ụnụ nọ n'ọchịchị na-eri na-enwe aṅụrị na-ebi gwogwo na-atapịa na-akụpịa imeji expect ka youth hafịa jeba anụbịa ọkwa Soludo
ọ 4 years gwọrụ gọvanọ anyị sọsọ 4 years okweghị ọma jee rụọ kasụl na Anambra rụọ White House na Anambra bụrụ ibe dị mma na dị ya mma 4 years ama ochere na 4 years go dimwo nọ na normal house dịbunu 4 years odimwuhie ochere rụọ kasụl nwebe aṅụrị tibe mbụbọ na-eri mbụbọ na gọọmenti haus ọ dị ka na Anambra youth alike ya ka onye ọbụla chụwa ego bụzọba onwe ebe ọ bụrụ na ụnụ si na anya ihe egwu ọ ka mma maka ibe a na-eme na Naijiria na nwere isi mmadụ ndụ ogbenye o nweghị isi na ibe a na-eme Naijiria ba nke nna ukwu Tinubu nna ukwu gọvanọ anyị ka o si eme spend na Naijiria a na-espend che dekwa expenses wee pass ya the budget before na wa pass cha budget wee bido expenses nke ba o spend cha edekọzi onye wee pass anya as budget a na-eri Igbo asị gị ba polisi ịba onwe ka isi ịrịta ya eri ebe penshọn gị lacha i protest ya na mgbe ị nọ na polisi inyebe nsogbu atụrụ agabaghị boronu iruo oboronu ụmụazị alacharịa gị ọ lacharịa gị ọnwụ na-ekpokọta nwa anụ gị ekwerati abịa mee na n'udo ọnwụ na-ekpota nwa ewere unere tinye akpati nie ọ na is alright and gọọmenti afọ ụfụ bịa nye ndị be gị si kedu ndị anyị enye scholarship ke ụmụ afọ ụfụ mmie wee jewara onwe ya ka isi ndị mmadụ bịa baa polisi ogwe ada gị nwa ewu ezigbo mmadụ gọvanọ nke bụ ndị ya aba polisi ba nwa gọvanọ na-epostu n'ibe na UK ahụ na ebe postu ya jiji ọrụ ma ọ ya nata ji ọrụ ka onwe ha ọrụ ya wee na-eti na polisi ya rụwanụ polisi ka ọ wụrụ ibe ọ kọntributu na Naijiria after ọ ya akpago ego ya were tụọ ọrụ Naijiria aja tirie ya rụwa polisi a na-echetara Anambra youth ha bịa ebe polisi na space anyị dị CBN ọrụ CBN fụtaba ezota anya mmiri kerichie enyi ọrụ nwere isi federal job nwere isi fụta peshi na azụ ụlọ kerichie enyi na polisi ịmakwana polisi dị ka ndị avụrụ ọnụ ha polisi wu ụbịam and ịma na ụbịam ba ijekwu ụlọ ụka asị na poverty is a cause ndị ụka ekwukwugo na poverty wu cause ya ibe na-achọ Anambra youth jee baa cause ka anyị baa polisi baa cause ọkwa recruit ka a na-ekwu ibe ahụ maka ndị ka na-abata na vidiyo so biko Soludo hafụ anyị aka ebe ụnụ so n'ụlọ ya agbari obodo a ka anyị na-ene n'ụlọ onwe bọsị chigolo agwọji ndị ya arụ polisi ọka mma anyị ncha nọrụ agwọji ndị ya arụ echi obodo anyị ncha nọrụ ka anyị ma nọ ya aka ọwa anyị ko ya aka ebe ụnụ fụ na resources obodo onye ha gara m ịgwọba iruo na Anambra Soludo na-arụ new government house iruo na secondary schools juru na Anambra PTA teachers ibe juru ebe ahụ PTA teachers juzi school na Anambra parents a na-akwụchi ụgwọ Soludo agwụ ya recruit o instead of ego eji were mee teaching job ka ọ dị lucrative o were ejebe gọọmenti house taba agwa anyị na onwe onye kwara ya duru ndị be jebe polisi ịmara ihe ọ na-eme ba igwe ya okwu owere ọbụbọ ịgwakọ okwu ịmakutu gọọmenti haus ịmakutu bịa market owere ọbụbọ isi na ihe akutu Anambra ji ewere bulldozer kutu Anambra niile nsogbu ada ma gị mara echi o na onye zọbatakwa echi mpipi nwekwa ike ikwe isi ọbịa nwekwe master plan o nwekwena master plan amabekwena ma ụlọ gị ọ dị against the master plan onwe ọka nwe onye man na mgbe gọvanọ zọbata onye nene ma ụlọ gọdịkwa within the master plan maka ị na-emechi ibe asa ọbụbọ ibe gị na-eme development a na-akọwa na-efolo nke gị wa ọbụbọ onye mee tretin ya ihe akutu ka anyị na-ene gị aka iji eje ọgụgụ ya